Kedu mmanwụ? Appreciate the Agụata in your little way, in your big way, in your little way. Ị na-achọkwa ka emekwa ihe ọzọ. Appreciation. Appreciate you. Mmadụ anọkwa n'ụlọ. Mmadụ anọkwa n'ụlọ. Mmadụ anọkwa n'ụlọ. Mmadụ anọkwa n'ụlọ. Ejekwe m n'ebe a. Thank you, DJ. Anyị ekele m unu. Obi dị m so ụtọ. Anyị pụtara ebe a taa nwee ife nkiri dị oke iche. Ọ bụghị obere ife. Biko, na-ekpuchisi m ugbo. On behalf of my family and friends and well wishers, biko, anyị ji 200,000 naira wee na support ọrụ ndị Agụata. Thank you very much. Ọrụ ndị Agụata, onye ọma. The money, the money. Thank you.